share this video, very important. Share this video. Metulu makana share button to salamozia. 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 To salamozia kono to salamozia. Ebudon TV odogwu ka ewe karaka. Odogwu ka ewo ekaraka. O nwere a video na circulate na Facebook go about Ife Ogeshi Okeke Njaka kwuru maka Senator Ifeanyi Ubah. A lot of people were tag Wamo. For the now Ezugo, come and say something. Ezugo, where are you? Ezugo, where are you? At first, initially, I never wanted to say something actually. You other go? I never. That's what I mean. At first, Promise Junior, I greet you. Samuel Emezi, I greet you. At first, I never wanted to say something. But on a second thought, I said no. I have to say something. Some of them say, Nezugo na atu oge egwu. Nezugo na atu oge egwu. Na nke a ka unu yeji wee test malụ na ezugo owu nke a. Na oge echi ka ọ na-atụ egwu. Na maka na ọmụ ihe ekwurie. Na maka na anti ekwurie. Mwe say no. How can I be a coward? I can be a coward. How can a grown-up man like me with a muscle, look at muscle, how can I be a coward? I cannot be a coward. I cannot be a coward. Now will me fire na mo a coward. Share this video. Can we eventually go? I cannot be a coward. Share this video. Me talk can share button no. Action can don't want to join the here. Can we copy? Kega ma esi we ku okwu. Na wuru mi ife alụ na ma ye ku okwu. Dimpa mmadu hakam. Dimpa mmadu bukam. Yeah? Kama ye ku okwu. Ebe obatago na ekwe nnewi. First of all, all you sudden lovers of Ifeanyi Ubah, suddenly, all of you became the lovers of Ifeanyi Ubah. Suddenly, yeah, amohadum nande love was not Ifeanyi Ubah lule etu. Amohadum nande love was not Ifeanyi Ubah lule etu. Yeah, all you lovers of Ifeanyi Ubah, keta kunu kwetalo no odogwu na Igbo. Keta kunu kwetalo na Ifeanyi Ubah wo ezigbo mmadu no nya amohadum nande believe na Ifeanyi Ubah do too much like this. Ko nwere ife unu chọrọ n'okwu amamaho. Ama ife unu chọrọ keta anyị enweta ka ezugo. Nya na oge echi ya anụ ya. Isi adọghọ mma. Ife isi ejighị wee dọghọ mma awụda. Ọ bụrụ na i believe n'oge echi wụ ma ọ mee m. Why do you think I cannot easily ọwụ na ife oge echi kwuru maka Ifeanyi Ubah na ma like her? What makes you think that I cannot call my mommy on phone and talk over issues with her? What makes you think so? No, Madam Mo. What makes you think that I will not call my madam on phone or I will not go private to my madam and discuss this issue with her? That I have to come to Facebook to come and discuss it so that I can please you. In your mind, in your little mind, injustice niile emere Ifeanyi Ubah na-ekwu na Facebook a oneke comment gol on kwuo anything about Ifeanyi Ubah e bịa na comment section e bịa chetara m na oji access bank ụgwọ e bịa na comment section e bịa chetara m na ndị oji ụgwọ ka nkụ e bịa na comment section e bịa chetara m na omenu nke a mee nke a o jikwa wee jide m ka m ụgwọ
o jikwa wee mee nke a. By the way, nya ikwetago at the end of the day na ọhụ nya ka eji private jet ya wee bunata Nnamdi Kanu. So ikwetago mgbe ị nụrụ nke ahụ kedu ife imelu? Ana m ajụ gị ajụjụ. Mgbe ị nụrụ nke ahụ kedu ife ikwulu? What did you say? Mgbe ị nụrụ na o ji private jet eweje bunata Ifeanyi Ubah n'alụ gọọmenti ego, kedu ife imelu? What did you say? I'm asking you. Mgbe ị nụrụ na ogwuru kọsharisi wayo zuru ego kọsharisi how many billion, kedu ife imelu? What did you do? In fact, mgbe ị nụrụ na-agbari egbe na Nkwo Enugu Ukwu, mgbe ị nụrụ na-agbari egbe na Nkwo Enugu Ukwu, kedu ife imelu? Some of you came up to come and say, yes, n'ife o metalụ na ndị oji ụgwọ na ashue ka ha gbuo ya, na ndị omere nka, na ndị omere nka. Did you remember those days? Did you remember all those happenings? Suddenly, you love Ifeanyi Ubah because now your target is Ogechi Okeke Njaka, not actually Ifeanyi kwuru maka Ifeanyi Ubah. I hear you. On na deche na wisdom unu karị n'ebe niile. Don't worry. Ọkwụnụ sị nọ ndị Nnewi Jpac sịrị nọ kịta ka ọ ma na nya kịta ka ọ ma na ọ ya akpọ ndị Nnewi because nọ chọ ka ndị Nnewi bịagolu kesie. Kelu one single ife kwugoro maka Ifeanyi Ubah na Facebook ọ pụtada n'alụ wee Facebook page adreesị ya. Tell me one single thing. Upon no ha nwa ndị niile ego Ifeanyi Ubah benefit from Ifeanyi Ubah directly na Nnewi. How many propaganda ka ekwugoro maka Ifeanyi Ubah ọ pụtara na Facebook wee page ye wee display that propaganda. Oluo kịta ọchọ ka ọ kpọbata ndị Nnewi. Ndị Nnewi ọnọ nọrụkwo mee nke a, ndị Nnewi ọnọ nọrụkwo mee nke a, ndị Nnewi ọnọ nọrụkwo mee nke a. Ịchọ ka ndị Nnewi bịagolo ọgụ. Don't worry, ọkwa ekpogo ndị Nnewi. Anyị anụghị ife ikwuru. Ọnwụ na nwere ife anyị chọrọ ka anyị na Ogechi discuss. Don't worry, we will call Ogechi. She is onye Nnewi. Ogechi wu onye Nnewi ka we will call Ogechi family meeting na nke Igwe. Ọ bịala obi Igwe ka anyị na-edo nọrụkpa nkata. Yes. Igbo CNN, ana m ajụ gị ajụjụ. Every single thing ekwugolu maka Ifeanyi Ubah, all the right. How many of them have you ever come up on Facebook to come and discuss? Ndokomoko. In your mind, hey, the ground is set. In your mind, the ground is set. Yeah? Is your target really what was said? Let me even ask you. Be honest to yourself. Now, go with you love Ifeanyi Ubah genuinely. You love him. I'm asking you. Now, you love Ifeanyi Ubah genuinely. Upload you appear on Facebook. Na people they jubilate no. What can be worse than people jubilating over the death of another man? What can be worse than people jubilating over the pride of another man? Oh no, we will prefer to have him alive. Or the allegation also, we will prefer to have him alive. Nyadola ayendo. Masina ebo ifa. Onwo onubi shetala aye. No merenka. No merenka. Ni ifo metaru ubulie. Of recent. Yeah? Of recent. If I say kulo na ya akwa na Nnewi ku na ya akwa na egwu na ebuna tozu na Nnewi. Yeah? Na ya ebuna tozu na Nnewi. You suddenly love Ifeanyi Ubah. Your love of Ifeanyi Ubah suddenly grew because your target is Ogechi Okeke Njaka and not Ogechi Kuru. Your target is Ogechi and not Ogechi Kuru. I made a video 2 days ago. Showing the cathedral Ifeanyi Ubah Lolo from foundation to finishing, to almost finishing. Nwekwo na nka na-eche ka somebody gwam up till today. E what I go na nka na-eche ka somebody gwam up till today what Ifeanyi Ubah has committed. Patalo na aye bukwe na that cathedral. Je carry mass. Do you want me to read out the comment for you? Do you want me to read out some comments? Limited comments. You want me to read it to you? I have made more than how many videos since Ifeanyi Ubah died? I have made more than how many videos since Ifeanyi Ubah died? Citing some level of injustice that man passing through Mbonondo. What did you say?
Can you go in any of those videos need them mail? Just go send me your comment. I want you to go and show me one single video when you see Jpac Megolu in defense of Ifeanyi Ubah. Apart from me to no, but tell me one video. Tell me one video. Monet, E-Monet. Biawolu akaru mwanyi nya n'ọnụ. Or if you na-achọ, but they disappoint Gongo. Go and plan for another one. It disappoint Gongo. Ekokwotu here, a block one gaba. A pour off from this page. Yes, I said I will not say anything. At the end of the day, and say, why not if not? Why not if not? I know what they are expecting to hear. Manachineka pochanu n'inoko. Don't worry, there can post cases of allegations. Ifeanyi Ubah that we need voices for people to speak out for him now that he's not alive. Yeah? I am asking you. You suddenly pick interest now this one because no Gesho Keken Jakan involved. Now I am asking you a question. Is it really what was said, or is it about the person who said it? Probably. Or another person you could have made it to fly. Hoseno division now, Igbo. No, maybe they block Haketa. Don't worry. Don't worry. I will start blocking them. Let another person, there another comment we agree or email nonsense ever. Can block all immediately. Ndokomoko. Saga group, Monekwo no other saga. Mano, all group of sagaricious human beings kono enjoy saga. If you know the case to go buy camera off your back. In your widest dream, kefa imeche yeme. Video ni neme ma kefa ibasinsi. You will always come to the comment section to remind me no access bank ogo. Ogu na ewu we general access bank ego. Uboso jeri na access bank ego. Ogu na ewu. Mgbe na kosha isime business, were you in that table? Were you in that table? Igbo CNN ina akolo onwelu. Ina akolo onwelu ife ina akọ here. Ina akolo onwelu. Ina akolo onwelu ka na agba. Go to the video mmegoduru yesterday about Ifeanyi Ubah. Go to that video and comment. I said, let somebody tell me one good reason why na cathedral madu spend over 600 million over 600 million naira cash Kamadu spend building a cathedral. Building a cathedral from foundation to almost 90% completion. Can you tell me one good reason Ayeju will hold through that man mass in that cathedral? No general access bank ego. Can you do a comment? And I'm a quick over. Whoever self nsure na off and drop with that comment. He will only know I obasai ya ogechi meeting na nkigwe ayakpokwo meeting na nkigwe e bia gwa ife mama ka ife ikwu na nje na that video now agowa comment there ebe na ago na akpọ afa iwuru onye nnewi ngo comment go obosi aha ya akpọ ogechi meeting ayakpokwo meeting e bia do no ebe a ndala oge onu na achọsọ onye na ibe ya anu ị na-agbara saga ọsọ ị chọba ka ije eche n'iwu okwu ani ọnụ Ongu kotara that nonsense nebe Ifeanyi Ubah no. You want to use the Newi now to defense. Yeah? A shock you use the Newi defense. If you do good, you need them on Facebook. You think that na Newi we reduce themselves to that nonsense. You think that in the Newi is so blind that they will reduce themselves to that nonsense. Yeah? We are interested in laying Ifeanyi Ubah to rest. Yes. We are interested in laying Ifeanyi Ubah to rest. Nwakibe Motors, there is nothing like disrespect to our brothers. Nwakibe Motors, I am asking you, can you tell me one good reason Ayejuwe carry Ifeanyi Ubah burial mass na cathedral oji egero Nwakibe okwu iwenye Nnewi innocence ka na-eme vida kerifi kwugolu maka. Have you said anything about it? All the allegations ebogori Ifeanyi Ubah na Nigeria man ke borie na ejijet ye weje bunata Ifeanyi Ubah weje bunata Nnamdi Kanu. Did you say anything about it? Oge ekwuru
no kwuru Nigeria wayo were mmanụ ndị Nigeria lee. Did you say anything about it? All the while he was crying about government crumbling his businesses. Did you say anything about it? That was when he was alive. That was when he was alive. Yes. Yes, I haven't disrespected him. Ifeanyi Ubah is a boss I never worked for. I love him so much. But Ndecholo, he take advantage of that love Ifeanyi Ubah to crash before you do that, you will first of all tell me every single video I have made about Ifeanyi Ubah here. You will go and screenshot your comment and show me. I say the truth. If all I'm follow che abatan na-ekwu ife nchọrọ ikwu na esoghị m na agba saga. Unu che gba saga. Unu ejekwu mate unu na saga ka unu na egba saga. Ọhụrụ unu debe ahụ na unu wu chief na saga. Unu chekwuzi onye unu debe ahụ na unu ma agba saga. Ọ bụ unu saga bụ unu saga na achọghị onye unu ya ejekuru kobata. Ka onye a ịchọgo ka ikoro Nnewi, ịchọgo ka ime ye Nnewi afe. Ịchọgo ka ime ye Nnewi afe. Ifeanyi Ubah advocate. Senator Ifeanyi Ubah advocate. Ma ndị mfụcha n'alụ kọmentị ebe ha na-akpọ ya onye ohi. Ma ndị kpọcha n'alụ ife ahụ secretary na comment sections. Ọnụ bịara taa because no Ogechi. You are now focusing on Ogechi and not in fact ka mgbanye eziokwu a lot of people are na-ekwu ife ekwuru maka Ifeanyi Ubah gbasara ha. If I had interested, yes. Na Ogechi abatago kịta. Don't worry. Unu ewuru n'ọkpụkpụ tụpụrụ nkụta. Hapụzie ọkwọ Nnewi, hapụzie na anyị na-ahụ. Ịghọtana na ebe Ogechi na Nnewi kwakọtakwa anyị akpọ Ogechi abịa kọwala anyị. Ịghọtago? Yes, anyị kpọọ ya ọbịa kọwala anyị. Ka ọ na kọtụ ụka anyị akpọta. Ife ịchọrọ ụka anyị bịa na Facebook bịa kọwa ọnụ. If you show ka anyị bịa na Facebook bịa kọwa ọnụ na ọnụ ahụ ị chọrọ ka anyị kọọ wife anyị akọ. Okay, anyị bịazie na Facebook anya nọ na Facebook mee Ogechi ife ịchọrọ ka anyị mee. Mana ife ịchọrọ, I know that Ogechi is your mother, Ogechi is your auntie, Ogechi is your paymaster. You will not. Don't worry. Ọkwa ife need ime wi tụtụrụ phone kpọọ Ogechi si nna oge do ife awe ị na-ekwu Ifeanyi Ubah osisi kwuru n'ezi biko ana m ayọ ya yodo na-ekwuzile. What is expected of me to do? Why do you want me to come to Facebook with a picture? Cover your own. Is that not what you want? Yeah? So, or if I can agree with Ogechi without fighting with her, why will I come to Facebook to come and fight her? Like during the time of Nwagota Ifeanyi clearly, we saw Ogechi's comment openly in a comment section of Governor Ezioku telling him, please take this matter off Facebook. Let us settle it. Nime eba hone program. Ogechi called him on phone. See, Biko, end this program. Let us talk about this. If you have agreed to end that program so that we can talk about it, would it even have caused problem in Facebook at all? So if I can call Ogechi on phone, Nchogodu Mbariemba, Nchogodu Ngwaifo na Mmagwe on phone, she will hear me. Why do you want me to come to Facebook to come and do the same thing so that I can please you? So that I can please you and you will be happy. Meanwhile, it's not as if you even love Ifeanyi Ubah. Look at video mail. Look at video mail. I did that video 18 hours ago. 54 comments. 54 comments. In that 54 comments, can go over few comments. Onye nke asịrị person must blog waiting go carry and go prison soon. Don't you know that if this is factory, it will reduce crime and give jobs to youth? Onye nke adịrị nke a. Onye nke asị I totally disagree with you on this. That Cathedral Okwane has been in place years before Ifeanyi Ubah, and he later contributed money logistics for the church to be completed. Oyenka say, Oga, say what you know. We that worship in cathedral know everything.
amara m ife ịma ị chọrọ ịgwa m amara m ife ịma maka katidral mmadụ ji ego elu oke ha bịawana zona ibe kere ebe zona ibe nọ ka m blọkụ ya ozugbo anụ ọfịa inweghị Facebook page atụrụ jee na Facebook page iru ebe ahụ kwuo ya atụrụ who is Ogechi to tarnish Ifeanyi Ubah's image nke Nigeria na tarnish image esinse no efuhe atụrụ nke Nigeria na tarnish image esinse no he every single thing ekwugolu maka Ifeanyi Ubah kọlu brain obodo a one ka ịpụta n'alụ one ka ịpụta n'alụ bịa dispute one ka ịpụtagoro bịa kwuo na-asị ụnụ na-achọ onye unu ya-eji wee gbasaga ụnụ na-achọ onye unu ya-eji wee gbasaga in your little mind. Yes, I enwetago Ogechi. I love Ifeanyi Ubah with no apology. I love Senator Patrick Ifeanyi Ubah with no apology. As a matter of fact, my first son will still bear one of his names, Patrick or Ifeanyi. My first son will still bear one of his names, Patrick or Ifeanyi. I love him so much. But that point you want to make out of this issue, go and look for another thing. Go and look for another thing. Check and go. Onye chetalumu ugoji. Onye nke asaremo. The money he collected from Access Bank through Kosharis. How far? He is building a church and you are jumping up. All mmadụ delu yo. Onye nke ase. Onye nke ase. Cheru. Ka mgbali ife ha degasịrị. Onye nke a bịa na that place made that video wee sị m what did you have to say in what Ogechi said about Ifeanyi Ubah? Onye nke a kịta ọdụrọdụ interested ọdụrọdụ interested n'ife katidral a na-ekwu ife ọ dị interested na-ewu nke ahụ Ogechi kwuru. This is me reporting here about the one na-emegodo emekịta mkpaghasị ngụ na-efe a ka o merụ anyị ejikarị ebe a. I said I stand to be corrected, meaning na owu na onwe reason mkpatalụ ife ha ya ejime. Let somebody tell me, because na mụnwa mana na ife ahụ ife ziri ezi. So owu na onweziri ife ha ya ejime mmadụ gwa m mụnwa fear that it is a clear politics are April kpọkọrọ ndị mmadụ except na ịgwara m something do different ikwughe anything ịpụtafụ ya ịjọmpụọ ịpụtafụ ya ịjọmpụọ postu niile na-eme maka na-eso nka kọmentị ma ndị ma ya agụ ma ndị dere ife asef ha na-ekwu na Ogechi kwuru ma ndị dere ife a na-ekwu na okwuru ma ndị dere ihe ma ndị dere ihe which I cannot read it out. But keta Ifeanyi Ubah wona your iroko because na chọrọ onye ya agba Ogechi saga. Chọrọ onye ya agba Ogechi saga. Agwa m unu nọ n'ebe m nọ ka unu ya afụcha mmadụ sị na unu amaghị. Unu che na unu ya manipulate m etu nsi manipulate ndị mmadụ na Facebook. You cannot do that. I am far more wiser than all of you put together. You know Facebook page. Bịa na Facebook page as onye na-ewu iwu the picture Ogechi, address that issue. That will be your own quota if you love Ifeanyi Ubah so much. I've been doing my own, the one I should do for him. Come and do this one. Let us see. Tata ke shop na ezugo nwere capacity to talk about Nnewi. Tata ke shop na ezugo na Nnewi nwere blogger in ezugo. So ezugo awụrụ onye Nnewi. So tata ke shop na mụ ụzọ onye Nnewi. Awụrụgo m onye Nnewi. Eche no onye oriri. No, this is not an Nnewi man. He is not behaving like in the Nnewi. In the Nnewi always do business. Oh, if you can't discuss maka Ogechi na ife okwuru maka Ifeanyi Ubah, or business of spare parts. Or business of spare parts. Ka electronics business. Ka motor parts business ma ndị Nnewi. Chineke kpọkwa unu ọkụ. Chineke kpọkwa unu niile ọkụ. Ono na-achọ onye ono na-achọ ya achọ onye ono na-akpọbata na saga ono na-agba. Jpac ị na-eme video ma ka isi akpọ ndị Nnewi afa. Malụkwa ka isi akpọ ndị Nnewi afa. Malụ ka isi akpọ ndị Nnewi afa.
ori wopụ Nnewi n'ọnụ na nonsense ahụ ị na-eme. Wopụ Nnewi n'ọnụ. Wopụ Nnewi n'ọnụ complete. Wopụ Nnewi n'ọnụ. If you want to defend Ifeanyi Ubah like we have been doing before, come up and defend him. Stop bringing Nnewi into what we are doing. Yes. Una regular complain. Don't worry, we will call Ogechi. Ishoka ikwe na Facebook. Ishoka ikwe na Facebook. N'ezi if the Nnewi ofife ka hawo. Nnewi of Nnewi ka hawo. Ayi kpo yo bia ina Yesu kelana. Obosi ayi yakpo. Ayi akpokpo ma nda a lot of accusations. Ke n'ebe dị manụ nọ. Efule imechi anya wala super glue nyachisicha anya yo na ha ncha niile. Ogechi mee broadcast ekpobe ezugo because no te any trouble o te any predict wele ezugo ụbọchị gụ na Ogechi ya anọ ụbọchị gụ na Ogechi ya anọ gụ na Ogechi ya emecha anọ gụ na Ogechi ya emecha anọ ọdụ ka ya asị na gụ na Ogechi ya emecha anọ ahụ na ọ ha wọkụ ịchọ ka iwelu nke a ka ibubata ezugo na nka ngwa na ife erukwana kịta ya ma na ife erukwana jekwa kwadobe ọzọ kịta ya ma kịta na ife erukwa jekwa kwadobe again. Ịmara na Nnewi nwere mmadụ na-ezugo. Ịmara na o nwere blọga na-enye nsogbu na Nnewi. Ịmara na onwe blọga na Nnewi nwere blọga kpọrọ akpọ na-ezugo. So you know when you were calling ndị Nnewi over to you, which ndị Nnewi, don't involve us in your petty. Nnewi do too big for you to involve us in that petty thing in Eme. Ifeanyi Ubah is a man who fought his battle and left. Don't even involve us in what you are doing. Yes. Don't involve us in what you are doing. You don't need it. We are preparing for his burial. We are preparing to lay him to rest. So, Emari Ife na-akọ ọ bụrụ na iwu onye Nnewi pụta. There are a lot of pending issues. That needs to be talked about. N'ebe Ifeanyi Ubah. But you don't interested na fancha. You don't interested na fancha. You became interested in this one because now somebody chohi anya for wonya kurie. It is not about the message. It is about the messenger. See what the messenger, but the message you need to ngwa ikugo na ase. Since Ogechi kwuru ife ahụ ikugo na ase. Ijego na comment section ebe Ogechi kwuru that na ase mba oge ife awa ase Ifeanyi Ubah dey medicine idege na comment section. Just screenshot olo me bi delu na ife ahụ Ogechi kwuru wa ase. Ikugo na ase o. Igbo CNN, go and show me a video where you have spoken about Ifeanyi Ubah. Refer me and send me a link of the video where you have spoken for Ifeanyi Ubah. I am asking you. Jpac, the good who need the echo causing the vision. He thought he can drag in the Nnewi into this petty nonsense on him on Facebook. Jealousy and Ezugo said that he has failed. Only pattern kwahu in Webia. Let him go and sort out. Of course, not a saga king go. Let him go and face his if on him as well. Let him not drag us in there. He should not drag us in there. We are not interested to come and join in that thing on him. Yes. Ina chogari okwu here and there. Eji ime ida agbasaga, ida achi okwu. Onye ọ na chọrọ ka enwo ndị ụka ndị obi onugbu ngwa onye ọgọ mmụọ. Kpalalam itego na page gude na ndị Zion nyere agụgba ọla na akụnwa amụma suspension. Yes, it is na foot n'ime Zion ground. Ihawa agbasaga, ihawa achi okwu. Ihawa agbasaga, ihawa achi okwu. Ọkwa ndị ụka ndị obi onugbu. Nke ihe na-emeketa awo obi hone. Nke ihe imelu wo obi hone. Obi sugar ka ọwụ. Ezigbota mmadụ ka ewu. Bayide celebrate. Nya wurugodu nnọọ na ndị Zion
nyeru akụ suspension ya na agụgbọla suspension eziokwu. What is there to celebrate as onye Igbo ewu? What is there to celebrate as onye Igbo ewu? Na ọnwụ na ihe onye obi onugbu ijedebe n'ụka fọ ndị ụka ị na-akpọ ijedebe n'ụka ịdazi eje ụka mana ije mee wedding na church every day ndị ụka ndị obi onugbu they don't want you to succeed, but this is you wishing another man bad luck. This is you always wishing another man bad luck. Ebe ya maka nkịta isi na-ewu anya ọkụ n'imechara wedding na amụghọ na wedding nwe ya ada etu a ije China na amụghọ na ihe eje China. Ife ka nte bakwutere nte n'ọnụ. Ife ka nte bakwutere nte n'ọnụ. Ịchọwa ka ị recruit a whole ndị Nnewi into your mess up. Report unu elugo anyị ntị. On behalf of ndị Nnewi, I accept to go request a petition unu delu against Ogechi. We will go in and look at it and we will summon Ogechi and we will discuss with Ogechi. Are you okay? On the ground and not on Facebook. Yes. On the ground and not on Facebook. Real issues and a settle here on the ground and not on Facebook. Ogo na saga na atụ saga unu na-eche ka ezugo bịa gbaa Ogechi saga ka i wee nwere aṅụrị nya anyị nwere na aṅụrị o onwekwa ife kwasara o. Jee gosi m one comment ebe ị sịrị na ife a ekwuru maka Ifeanyi Ubah na ohe eziokwu. Jee gosi nya achọrọ ka ije gosi nya screenshot wa ya gosi m ife niile ahụ a na-ekwu. Apart from Ogechi kelee ebe ije de comment asị onye nke Ifeanyi Ubah iwu asị onye fere Ifeanyi Ubah n'anya. Kelee ebe idelu comment sị nna na ife akwụkwọ asị o na ife a na-ekwu ahụ eziokwu. Kelee ka anyị esizi ebo Ifeanyi Ubah something like this. Kelee ebe idelu that comment onwe ebe idelu mana ị chọrọ ezugo bịa a na-attack ezugo here and there. Onye ọra na-attack ezugo here and there. Ezugo come ihe attack ya igwe Nnewi Royal Palace ime ọ na-enwe page. Ana m ajụ ajụjụ ị chọrọ ka m kpọsị anụghị ndị ya tag ya nzukọ ọra Nnewi ka m kpọsị anụghị ndị ya tag ya nzukọ ọra Nnewi, tag ya Anambra Progressive, tag ya ha. Yes, tag ya ha. Tag ya Nnewi concerned citizens, tag them. Tag Ezugo because your interest is not really for Ezugo to come and confront Ogechi on the idea of Ifeanyi Ubah, but for Ezugo to have a collision with Ogechi so that you can sit down with your popcorn and your Fanta and watch and enjoy. In your widest dream, in your widest dream, in fact, oge mkpọrọ ya na m aba mba na vibrate na aba ọ na-ayọ m ọkwa ife chọrọ akpọgoro nye na phone now. Must I do it on Facebook? Must I do it on Facebook? Nke Facebook ka ịchọ ka m mee ka Chineke merụ mmadụ ebere. Sometimes ụfọdụ n'ime ụlọ ụbụrụ ụlọ na-adụ so little. Enjoy one saga a na-agba na Facebook. Enjoy one ọjụ na ọ ya bịa jeenu otu onye ya bịa jeenu otu onye chukwu nwe m I greet you. Oh, you are welcome. Jeenu otu onye ka ọ bịa ọ na-achọsọ saga emere m video analyze ya video Chisomama mee video na page ye tu igelu m okwu mụnwa mee video tu igelu ya okwu ha ncha niile gbaru jee ka eje gbakawa Chisomama ka o burupụta ka ha wee nwebe aṅụrị na yes na Ezugo n'ime itigo mashigo ndala
ndala ma Mary COS o ma Mary COS na-akọje ndị mmadụ ego sukedo ya na jụrụ onye nye ndị mmadụ ego ha ị na-ajụ onye ya agba ezugo saga maka na m gwara gị eziokwu maka na m gwara gị eziokwu Adaọmụmbara maka na m gwara gị eziokwu ka iji achọ onye ya agba ezugo saga ọkwa maka na m gwara gị eziokwu maka na m gwara were ego COS ndị mmadụ iji enye people ego fa that you can't be crying in a case you are not even a victim. You are not a victim, rather you are an accomplice. I told you the bitter truth that in the hate you know actually well. And because no one are used to this saga. Hashoka how will saga. Thereby hiding the truth away from you. In only Megari Buga. In only Megari Buga. He came out. Chisamama, Jebwezugo saga. Jebwezugo saga. Jebwezugo saga. Saga on follow your dark wari na Facebook on feba na discuss real issues na agbafelu una na achọ so no ya kokose nya na ibe obri funu kwagide Jpac kwagide we kwakpuo ye kito otoba na alele ona atokwu uno maka una like he ona atokwu uno maka una like he mana oche no like ye oche no like ye omoho na o meri oge echi unu no n'ulu oge echi merie ye unu no n'ulu because two of them when I like any of them how I wish he is wise enough to walk away peacefully when he left Zion. You were never a Zion member, you only got yourself attached to Zion. When it did not work, the honorable thing to do as a man is to walk away. You don't need to throw stone at Akwa, you don't need to throw stone at the Zionite. You should walk away honorably as a man. Instead of in Akwa case wearing Ninaban. That was what brought you to where you are today. That was what brought you to where you are today. If you have walked away, keep your mouth shut without saying anything. Without saying anything. Obosi wadengo ndị enu na ndị ana aka abịara wadengo ma ndị omenala bụ ụzọ eziokwu ma ndị dibịa ma ndị pastọ ebe ọ bụ na inyere ndị dibịa ma ndị pastọs aka abịakwa. Yes, ndị mmadụ aka abịara wedding without minding wherever they are. You use everything and brought even division in your wedding. A wedding that is supposed to be a union, a reunion of people. It became a topic of division among Igbos. And you are happy that you are living that kind of life. I don't understand. Now you want to bring in a whole noble town of Nnewi into what you are doing online. You want to rear Nnewi. You want to instigate a whole noble town of Nnewi into what you are doing online. And you think you will succeed. You think you will succeed. You think you will succeed. You will not succeed. You will not succeed. For some of you feel that we have gotten Ezuko on this one. Afago, sorry. You are still a learner. You are still a learner. In a saga here, enjoy. You have lost another Saga Avenue. Go and keep looking for Saga Avenue. Go and keep looking for an opportunity here to Saga. You suddenly love Ifeanyi Ubah. I never knew. As a matter of fact, all the posts to name about Ifeanyi Ubah, so na post to name lowest engagement in my page. Yes. Jenene post to name megolu since you join. Jenene post, if I have not done post about Ifeanyi Ubah, it may go more than 7 posts about Ifeanyi Ubah since you join. Ibiaba hi na chetaram no ji access bank ụgwọ. Jek warrior the ụgwọ ji now. Ine chetaram na ndo ji ụgwọ kanko. Ọ bụrụ ife ine chetaram. Na ya wonata governor of Anambra State. Ọ bụ ife ine chetaram. Ishefugo Ifeanyi Ubah can never be a governor. Have you forgotten? You suddenly love him now because no gay share batago na the picture. Ki will opportunity. Ki will the name of this great man. Ki will Saga. Is that not so? Is that not so? You should go and sleep. Jela hola. Ndokumoko. I doubt that some of you will have peace in your home. The way and manner
unu ji alike ka mmadụ na mmadụ pụta na Facebook na-anụ ọgụ. I don't know how some of you sleep after that. How do you sleep? You are honestly waiting for me to come out na Facebook and start fighting Ogechi when I know I can easily pick up my call. I thought no mana mo na ya dumma. Okunu na mo na ya dumma. Unu ku no mama, unu ku na alasha yiki. So, if let me use Akwa for instance. If an issue do on the ground is an issue I can comfortably settle with Akwa offline, why do you think I can come online to come and talk about it? On kahụ ngwala ụwa niile ka ọ ya kanụ ka nke ahụ ngwala ya ka ọ ya kanụ. I am asking you, your ability to answer this question will help you to have sense. You will have sense. Kokosi deme na okwu na okwu ọnụ na akụkọsị. Medeme na okomoko niile unu na-eme na Facebook. Unu wu element of division enwe na Igbo now. In these guys, social into fake account. Zocha into fake account. If you call something Igbo Ogechi, if you call banker something if anaghị epugharị na platform niile ebe ọ na ha lu ha na alụfụ ka ekwuru tawara maka onye ebido kwa iwe ọkụ onwe nke ekwuru maka gị nụ ha eje call attention to it ka i wepụta wee bịa kwuo okwu. I run my page. I decide what I discuss in my page. It's not as if you are a lover of my page. It's not as if you are a supporter of my page. So why do you think you are going to call my attention to a topic for me to discuss as my follower? Respect to all my genuine followers who drew my attention to Ifeanyi. Respect. I'm not talking about my genuine followers who showed concern. I am talking about the majority of those people who want to have a page here. Nde obasa go no Ogechi yese go no Ogechi yese go no Ogechi yese. If you go no opportunity mo no Ogechi yeji wese, go back and sit down. You have failed woefully. Ki fail, you failed woefully. Go and re-strategize. You think this is the highest tool you can use? You think this is the highest tool you can use? Ọwọkọhọlọgọ ọnụ ahụ iji wee kpọ Ifeanyi bụ onye ohi, ọnụ ahụ iji wee kpọọ Ifeanyi, ọnụ ahụ iji wee sị na onye win nata gọvanọ of Anambra steeti nya ka iji wee pụta kwa kịta because na ịchọrọ ka abịa gboo Ogechi saga. Ụnụ chọrọ ka abịa gboo Ogechi saga ụnụ gbọbara since over 7 years. Ike ya agwụbọ ụnụ na na-abagharị afa ọpụta taa onye ọwa baa oke emeka ọpụta echi niile uche njigharị another akaụntụ baa ya ukwu nnu ngozi ọpụtakwa nwanne echi. The same element flying around every social media platform. Hapụta ebe a like ya ezugbo anaghị instigate ndị niile n'ebe a. I saw a video where they were instigating Chisomama ma ezugo nka ma ezugo saga mụ na Chisomama na-agba saga 50,000 and now back account to every minute. People who lack peace in their life, they can never wish to see a peaceful coexistence of people. People who lack peace. Ono na ya wugo no na shebo gbagalado. Ono kata odo e kayase. No ge sheme na neutral program for some time. Oru eba ogoyo fi. Koma no ya bamba. I know what they are doing. Hano katodo haka ya sin na neduko come this past few days na emere omo program ha biakwa. Yes, ama na no mmado na n'ime ha. Go and see what Chisomama said about you. Go and see what Chisomama said about you. I thought you are not scared. Are you not scared of Chisom? Are you not scared of Chisom? Umu zombie. Unu dewela ahụ na unu gbara sense na mbaka. Abi unu dewela ahụ na unu gbara sense na mbaka mana unu amụọ na onwere ife unu ọndụ unu na manipulate. All people like Jpac unu na akụrụ aka ha gbara na aka unu na akụrụ ha awụ egwu ndị mmụọ. Onye eni na-esetiri ihe ọnya nọkata wee gosiwakwazi egwu na ọfụrụ n'anya. Be very careful.
before you get comfortable with that sudden show of love, be very careful. Kemalon and another strategy. Iji will lead to your trap. Be very, very careful. Imeri Ogeshi ha luzuru. I mean ha genero. Ogeshi merie you ha genero. Yes. Imeri Ogeshi they gained. Ogeshi merie you they gained. That was how they manipulated Governor Ezioku. He fell into their trap, thinking that you want to prove a point to them. Today, they are happy that you fall out of line. They predicted it, they manipulated you, you succumbed to their game, and they got a score with it. Ye Jim go score. You cannot go score with Ezugo. I will always be there to meet you. You won't attack me. I ain't in my direction. I you won't attack me. I ain't in any direction. Malebe account. Yes. If you lose any love for Ifeanyi Ubah for man, there can be a number of people who do closer to his family, his friends. Ndoge, he didn't have the report. If your interest is not about Ezugo and Ogeshi, okay, Akara Jaba, let me block you immediately. Will another account to Potakwa? The people can never repent. Yeah? Yeah? If you only love for your former, you can direct Yahu Bendo Goye, Boba Motos, can work here si Fumunde. Umunne munye ije gwa ha na nya if you only love nka ị na-ekwu since na Facebook, you don't want to join your voice to us, you don't want to join your voice to our own. See if you're interested ọgụ ahụ mụ na Ogechi ya anọ and not the matter itself. Na akọrọ nwa Nnewi ka nwụ ọ confirm go kita na onye Nnewi ka nwụ eziokwu ọkwa na doubt eziga ahụ onye Nnewi today ahụ go onye Nnewi. I want a man who knew if I never would know. Can even oppose him na matter of if I bonye knew. Ebe Monga onye club. Monga wonyoko. Monga wonya Amish. Amish ka won't know. It's not na mu wonya Amish at least. Amish won't know. Onyuli ka won. I'm asking you. Onyuli ka won. Onya amaho strategy on Facebook. Yeah, that is why I choose to be constant where I am. Let me stay in my area of safety, in my stronghold, and take that decision. At the moment you compromise from where you are standing and cross over to their side, you will lose your originality. Go and check what is happening to Jpac. Go and check. He has become confused. Yeah? He has become confused. Yeah? If he knew, you think those people love you. Hana kwayo into different fights. He will you are the voice. They always want to hide behind people. They always want. It is still the same element of people. If they are not enemies of Ogeshi, they will be enemies of Ndoka. If they are not enemies of Ndoka, they will be enemies of Onyenwano. All of them will always regroup themselves and they will keep looking for voices. Yes. That was how they rallied against around Kelafaya. Onyobodo came out. Egusike Onyobodo na. They left immediately. Mmadu n'ime ha ka na-ejekwa awashi comedy Onyobodo. Ana m ajụ ajụjụ. Since that issue of church omenana Ebuka Obi issue ji wee gacha, mmadu n'ime ha ka na-eje na page Onyobodo eje awashi content here. How many of them? How many? Tell me how many of them? They left Onyobodo page. They ran to another place. They kept regrouping. They went to Ijele. They started supporting Ijele. The same Ijele Hata amul enemy of Ndi Igbo.
The same ijele Hanagba, the day you will set your foot in the east. The same ijele has no wonka. The same ijele became a champion to them. Some of them even started bragging with his name. Emmanuel ijele Nano with the presidency. Ijele Nano with Onya. One day, only ijele ase. How I wish he knew that those people pushing him were not his real fans. How I wish that they were not his real fans. That these are saga machines everywhere, moving around, looking for a body to possess so that they can be speaking through you. People can quote you and not quoting them. That was how Ijele got carried away. Today, they left Ijele immediately. They left Ijele. There was a time they ran to Ebonyi Son. There was a time they keep running around. Today, they have all regrouped and they go behind Jpac. He is my brother. How on earth can I tell him that those people chanting him up are not his real fans? How on earth do you want me to tell him that he is fast losing his real fans and he is now entertaining intruders? How else do you want me to tell you that the majority of fans that are commenting on his page now, Undotu Matthias? How else can Magwe? The majority of people commenting on the page now, will he know? Let him seize Saga with Ogechi today. Yes, seize Saga with Ogechi today. Then yes, seize equal about Ndo today. Kamali for ya deme. Yes, seize equal Makando Kata. Yes, seize equal Makogechi ta. Kapolo Kotobani Huefi. Careful, the real fans are human. Yeah? And not all these people who are always running around looking for a voice higher, a hiding behind. So now, yeah, they will keep supporting you now. Go to your previous comments. Go to your previous comment sections. Like maybe a few months ago, you will ask yourself, anywhere belly face 5 months ago. So my belly face gave us now because I am speaking what they want to hear. I'm asking you. 5 months ago. So today, you are simply a tool they are using against their enemies. They don't love you nothing. They cannot save you anywhere. They cannot commit their resources. They cannot commit their time. They cannot. They cannot. Look at the Ejike moment of truth. Jpac in Akwa. Today, Jpac is a force to contend with. Sometimes let us use wisdom. That is why in a Facebook, Adam Ekuke like him. Monday, fans a moment and no kata. Kuonke ya unko. Highest in here may with you. Yekwe comment. Ichelupa. Ubosa make one guy like a comment. Anama appear 360. Only can not entertain, not entertain, not entertain. Ofu was a new nke ya unyo wolobu. Unyo like this or wolobu. Yes. I don't take permission from anybody to make a video. Or make ye or by target fear or by happen. But ni is a lie. Yes. I made my blogging to be like that. That is why different mother after say, no, I don't support Ezugo on the issue of this, but on this one, you are right. Dalo, I don't support Ezugo on this one, but on this one, Ezugo, you are right. I'm a gomu madone delia. I'm a gomu madone delia. Always stay in the area of your strength, where you are strong. The moment you compromise, because those people you are going to were the people who were hating on you before. There is a reason. There is a difference between somebody who hates your ideology and not your personality,
Somebody hate your personality. Or when you forge your ideology or your behavior, or like your own or like your own. Or no catabido like a man or you use against somebody else or like you. Or you use to do against on your liking. Or you use against on your liking. All these things is what we need to know. So, nkatani no na akpa, onu na egbu onwe onu. Nkatani na ahụ na akpa, onu na egbu onwe onu. Senator Ifeanyi Ubah. Senator, ka I go on commenting the Coco TV. Do you think it is right that Ebuka Obi, a so-called pastor, has imprisoned Ijere and even tried to poison him in with his aids? God is watching. The Coco TV, I will ask you a simple question. Do you think it is right that Matthias arrested a gate man yesterday? Do you think it is right that Matthias arrested a gate man in Umoji yesterday? Zanyan, the Coco TV. I'm going to share your case here. Do you think that Matthias was right by arresting that gate man from Umoji? Answer me yes or no. I'm here to come and romance your ego. Who has time for that? Or you have time for that? If you decide not to have sense, is it my business? If you don't want to have sense, you know, do you think it is what Jesus will do? Do you think that what Matthias did yesterday will fail your ancestors? Do you think it is what Arobunagu will do? Come block you immediately. Zuzu out from here immediately. Off. Pokuru immediately. When I replies na to him, straight. That is how they will move around, causing trouble here and there. Causing trouble here and there. That is how they will move about, causing trouble here and there. Ebuka Obi arrested Ijere and imprisoned him and even gave him poison. And akuko. On ha no kwa ebe abamba maka ife ogechi kwuru maka Ifeanyi Ubah. Mana ọ nọkwa ebe a na-ebokwa onye du nduo na onyere mmadụ poison. Ọ nọkwa na this my page o na-ebo onye du ndu na onyere mmadụ poison. Okiwefu. They are not interested in the right thing. Their interest is not what Ogechi said. Otherwise, many of them na comments that okay, hello white, you came at the right time. Yes, you came at the right time, actually. So, nda kanokwa na background. You can feel free to drop another comment where it goes well. Go. Thank you. Even at the right time. Yeah? You will think that na the interested. Ngwa ashorumka kije na that video ebo gechi puru that thing. Kaimalo comment section mmadu one do interested in ideku. No, ogechi na nka awase na Ifeanyi Ubah emehu nka na asị ka ọwụ na Ifeanyi Ubah emehu nka. Jee na comment section ebe a. Ka ịgwa m mmadụ one na-ekwu. Jee na comment section ebe ogechi made this program. Ka ịgwa m mmadụ one concentrate need a dispute with Ogechi kwuru rather than either attack Ogechi because no ebe their area of interest. If you think they are interested. Now, if I na-arụzi iwu ebe program, go and see what Ogechi is saying about your brother. Go and see what Ogechi is saying about your Nnewi man. Nyawu ife ha na-arụzi mana inbox, mana ebe niile, mana inbox, mana ebe niile. Ha wasịrị nna kpọọ n'Ogechi ezugbo gba n'Ogechi na-ekwusi na ife ọ na-ekwu maka Ifeanyi Ubah na ọdụ mma ọhụ ife ha na-agbaghị ọhụ ife ha na-agwa ha kwasịrị nna ezugbo kpọọ n'Ogechi na ife Ogechi na-ekwukwo na-adụghọ mma ọ na-egwe enye ekwusi na ife na ife adụrọkwụ mma ya na Jpac mebe ife ha na-eme ya kposi na Ifeanyi Ubah nwere any of them na-ekwu yo only few and those ones who will say it will not come to your comment section to come and say it. They will call you on phone to tell you that. They won't come to comment section to come and look for trouble. Kai will come on who's in a comment section.
ndị eriri ọ na-amakwari onye ụlọ na ya narị akparị. Ọkwa Ezugbo na Ezugo ahụ gainem na Ezugo ọnụ bịara iyuzu brain. Esoghị m na ndị ụnụ lapụtara. Ọsọkwa akụ Zion ma amụla na eke ọka. I will handle that slap. Etu mmesi handle ya na ọhụrụ onye nwa na ụmarụ nya ọhụrụ ya bịa kpere nya ihe kpere m ikpe ụlọ ahụ ya anụkwu ihe kpere m ikpe ụlọ ahụ ọwụ mbịazie complain olu na akụ mara mụrụ imegoro tere ife ya eme ka njọ ya ajụjụ mana ama nne ya adụ very happy ihe achọ ka m bịa gwa hey na akụ mara mụla na ife ha na-ekwukwo maka ya wee eziokwu nkwucha ya ntị ahụ ọ marụla na adọbụrụ olu ntị 10 ma ọ nkwucha ya 20 million aba na my account. Ai Chineke mekwara mmadụ ebere. These guys na-ada atọ mmadụ awụ. Ya nwere nnọọ na-etu a isi marụ na mụ na akụ Zion dị mma oruo echi niile mụ na akụ Zion nwe ogwu. What makes you think nọngụ ya bịa setụrụ mụ na akụ Zion okwu a? Ọ bụrụ na okwu mụ na akụ ma ọ bụ oge echi nwere nọngụ ya setụrụ ya, it means na friendship mụ na enwere mgbadoro genuine. There is no way you are my friend mụ na nwe okwu you will take my matter mụ na nwere to my enemies to come and settle for us. You don't want that matter to be settled. Yes, you don't want that matter to be settled. So akụmamụla echi niile ma like he ama m onye mma akpọ gwe nna na akụmakwomụla ahụ na ma like okwa ụlọ akụmanụ onye ahụ akpụkwa na akụsi ya na akụ kekwana ife ji wee mma Ezugbo na ụlọ ya mara Ezugbo na-ewute Ezugbo kpọọ ya si sọrị efu na osetụlụ mana ịkpọ ndị okomoke agwa ha na akụmara ụla ife ọsọ ya afụ na Facebook wo shebi they don slap Ezugbo. We told him they don't slap Ezugbo. We told him. Then vida pụọ n'ọkụ. Vida pụọ n'ọkụ. So the moment you started walking gently and comfortably into the enemy's den, what is coming next is not or how during difficult. He predict if he next. Or how during difficult. There is no loyalty anymore. There is no loyalty anymore. The language everybody understand now is money, money, money. Business, that is the language people understand now. No loyalty anywhere. Onye choosing interested na loyalty. Onye chọkwa complain mfe ebe mmeje nweta ego ọ na-asị mmeje na nweta ego ebe niile ka ihe eje nweta ego ana m ajụ ihe eje ma n'ọnụ agwọ ka iwe je nweta ego ife akụ ego akụ ụfọdụ jere ije nweta ruo ebe a enye ha poison ha rie nwụọ because ha marọ ebe ahụ aba aba na ebe ahụ aba aba ife ha dị interested na ewu na ego dị n'ime ebe ahụ. The moment they start making such movement, I know the end result has always been the same. The end result has always been the same because there's no loyalty anymore. Yes, I saw a video. Agumola Neme. I laughed. I watched that video. I laughed because I know it will always come to this. I know it will always come to this. They will always be the first to react because they know that they have betrayed their conscience. They know that they have betrayed their conscience. Yes, they know that they have betrayed their conscience. So I know that it will always come to this. When native doctors suddenly became those people patronizing you, even if they have motive, you could have been smart to play through them and do your business and go back home. You could have been smart. You should have been smart to know that Nahemwe motive, Konahemwe motive. Should have been smart. Who is saying that you cannot do business with a native doctor? I am a Madonna Bieguri Ifeanyi Ubah.
onye na-atụ 42 feet container 100 ọma mmadụ onye na-abịa ego ihe. So who is saying that you shouldn't go and do business? But I am asking you, okay, no, una send this na angry emoji. Facebook may something or dollar easy. Blocking mode now. You need to either send the angry emoji. If Rock I see how we what about one you mushu? Tell me what one you mushu has to do with what I'm saying here. Eh? I'm asking you. Tell me what one you mushu want to do with the if I'm saying no go on that and do not reverse, auto reverse. Oporo habia ona akwogari azu akwogari. But can me if a program name what to do with Mamumushu? Nothing. Say what about Mamumushu? He said no bolo don't die nisi. Na ha which are bolo zule zulisia. You went there to go and do your business instead of you to go and do your business and go. You know on a full camera. Eh, akata. Akameturi for ga. Odogu karela kare, odogu nkanka. Dikelele, onya na akpasu bunanya. Somebody like you, who people see an image of somewhere through him. Whoever a hype man, a hype man, no. What distinguish Onyahu from that kingdom he belongs to? Is that still business? They clearly used you and scored a goal. You know, they made you pay the debt you are owing. So meaning now, go because you want to pay the debt. What is all this money everywhere? What is all this money? Eh? You think we all don't have problem for money? Or we all don't know what we can do now? We have money. Yeah? Okay. Hell you also. I block you immediately. Obviously, you are not my fan. So I block you immediately. Yes, I block you immediately. Why are you insulting your fans? You are not my fan. If you are my fan, you know that I don't insult my fan. Obviously, you are not my fan. You are not a fan of this page. So, then you comment. Unweho ntunu si we the comment here. I will still decode you. Unless they don't normal comment. They I don't agree with you. Look. It is sensible. We can read it and discuss it. And all look ebia kwa another thing. Mbapo no kupo na line immediately po. Una gwapo na no only phone again here. So it's not like it can change anything. Idu baho. Itu afa. Itu afa. Akwa itubeye otopu karịrị otopu nwa dibia ndị karịrị ndị nwa dibia agwele nka. What does it have to do with business in Jeremiah? Are you a hype man? Are you a hype man? If you are a Christian and you believe in the power of God, why are you praising and exalting that other kingdom in the full camera cover? Onye say them in business with him. Onye about the associate with him. But the fact is that niggas go them mad where your faith lies. So why are you praising a native doctor? Why are you praising a native doctor? Why are you praising the sometimes amorona ego on a lose conscience on? If I can one day if I can you see a lane? If I can manage to betray onye meriva, I draw you say, or your yamunni, him for business, maybe. So, when the business, for turn wear down because of something. So, whenever you find the money, you must go in and get it. If you follow you one attack. Because I chop as here, it will go lam it be a wool. If you follow you one, to go very careful with the rate, it seems like this money has become everything. And the only on a funeral
Your people don't really have it. Those guys who really have money, they know what friendship is all about. They respect friendship. They are loyal to friendship. They don't allow money and business connections to tear their friendship apart. They do things in unity. They don't despise each other. But on Goma, you betray people because of money. And you say, or ya biakuru mo ugwanji. Or ma ugwe go nenji. I don't know. I don't know. Or enjoy yourself. Must everything be around money? Must everything be around money? You are one and mother ya zoga afia. You are man a good man. Hey, a buy the head in and keep us are very bad. We are heading to where your friend will sell you off. Enjoy yourself since you're gonna edge well no. In your dana me. In any ego. In a puri uguno. It is enough to sell you off to onye na puri uguno. So to onye gwaria okay, maybe they puri uguno. Ole. It is time for you to be careful and watch that friendship in on email. Watch that friendship in on email. Be very, very careful. Mulanya, guys are not what they seem to be these days. What we have now is bunch of betrayers. Those people who will run away and betray you because of money. It is very bad. It is very bad. I actually see friendship beyond all these things on them on Facebook. So I won't know Geshi Kuroku. I know number Geshi on her phone now. And she picks my call. Each time I call her, Mpogodi pick you the call. She calls me back. So what makes you to think that Nanchi Geshi, I cannot call Geshi, but I will come to Facebook. I'm gonna be a commercial. He will be aware for yes. Ota Hanato, I am an oil last. Ota Hanato, I am an oil last. Ma wona nete kono malo opasinya na akosa yo yese ndunu setiri trap ahụ unu nwetara fa ihe nwetara ezugo na ndunu setiri trap ahụ had very flexible unu we nweta fa ihe nweta ezugo. You will not hear him from my mouth. You will not hear him. Pima he na check enu. You hear nothing. Omogwalye. You will hear nothing. You will hear nothing. Ono na achọ saga. Ka anyị nọ n'udo, mana saga kono ya da akpagharị ebe niile. Ma na akpagharị ebe niile. Na achọ saga ya agba ka ndị ya na ibe ya agba saga. Not genuinely. Enwekwuru ndị do genuine because of ife ahụ ekwuru. Enwekwuru ndị nwere genuine interest because of ife ahụ oge echikwuru. But I am addressing those people who are looking for saga, who want Ezugo to come out and start sagaring Ogechi because of that. Those people can naju. In the comment section, Ogechi made that thing. Maybe in where I know Senator Ifeanyi Ubah, he cannot do that. Yes, Ifeanyi Ubah cannot do that. Ifeanyi Ubah cannot do that. Ifeanyi Ubah is too disciplined, he cannot do that. Where perhaps Obasanjo wahala Ogechi, Ogechi, Keje laptop Ezugo, Mpughari ọnụ na Facebook. Go and see what Ogechi is saying about your brother Ifeanyi Ubah. You are a coward. I know you cannot say anything. Yes, I'm a coward. If I open my wife, I crown myself a coward today. I crown myself a beautiful coward today. Nke awa ambassador, ndị coward. Nke awa award, ndị coward. Nke awa gold medal, ndị coward. I thereby officially crown myself onyeisi ndị coward today. Kọrọnụ m aka ọkwa ifuru ya. Nke awa okpu nwanyị, nke awa akpa nwanyị, nke awa the medal. I officially crown myself onyeisi ndị coward
today. Kọrọ m aka award a achọkwuru nke ọ baa na history. Achọkwuru nke ọ baa na history. Ndo okwu na ụka. Ndị okwu na ụka na achọghị peace. Nwanne na nwanne do na mma, ọ ya do na mma. Nwanne na nwanne do na mma, ọ ya do na mma. I won't lie, saying Ifeanyi Ubah is whatever is a heavy statement and should be backed up with strong evidence. According to Oge, she heard it from Jpac, so Oge will tell his truth. His truth, and Jpac he tells his truth. Acting the victim or dragging the people into it will not help you. Woko, my sister, we are not even talking about Nifo Geshikuru or Dumaka or Nodhoma. We are talking about the intention. Intention, huh? Their intention, is it really to prove that never help you about Ifeanyi Ubah? Not real. Their intention, is it really that no, Ifeanyi Ubah is a great man and he doesn't deserve this? Is that really their intention? Or their intention, is it, yes, okay, shall give for nation, else go your hapota on the new. Is that their intention? Yeah? Or their intentions? Yeah? Igbo ndị nnewi nke niile Ogechi na-ekwu maka nwunye ọkpụgo ndị oge ha bịazikwa azọba nwa ha ọkpụgo ndị oge ife ọ chọrọ owu ka ọ maa na ya drag ndị nnewi into this. Ọ ya drag ndị nnewi ngwa from echi niile mma ebido revisit we kele ebe Judy ahụ nọ, kele ebe Judy ahụ nọ, kele ebe ọ nọ, why na m afọ comment ya, kele ebe ọ nọ, kele ebe ọ nọ, kele ebe ọ nọ. Somebody j highlight alum comment here. Okay, afugo nya. Kero Judy Joy. Kero ebe ọ nọ Judy Joy. Okay. Somebody j highlight alum comment Judy Joy. Delu. Okay, afugo nya. Let me block her immediately. Show me tolerate for the next 2 weeks straight. I try me tolerate nuisance now. This is my page. For the next 2 weeks straight, I don't want to tolerate any nuisance, any act of nuisance. Now this is my page. Oh, when I do 5, I am 1 or 5. And I put the name. If any level against Ifeanyi Ubah born on. In all kind of na Akwa. I came out na that video. Get the bunk where can nobody made that video. Nobody made that video. Come buy you comment on it na that video. Dala. Home can one can the madu na buga rumo. Na yeni na te na Akwa na te. I made the video about it. And no ye ba. And no ye ba. He make on a for so Akwa hosi Akwa. Na rumo na Akwa. Is it a good thing? Nwoke nwere anwụ na ya commit to Mother Earth ko Jesu ike. Is it a good thing? I did video about it. You saw it. You did not share it. You did not like it. Yeah? You did not even do anything. You did not even comment. A fear, you may jump and pass. You may jump and pass. You may jump and pass. Oro na nka. Ono gbapụta ozugbo. Ono gbapụta. Kono bịa kuisu ka anụ ọgụ. Kono wee kwuo na unu kwuru ya ekwu. Bịa nụ ka unu kwuo onwe unu. Bịa nụ ka unu kwuo onwe unu. Ka m wepụta vidio mmelu. Mgbe nnọrọ na-ekwuru. Emechalụ nya. The next person mekwari ewu ike nguru agụ. Emechalụ nya. Ike nguru agụ meye. Kele another person pụtalụ. What that particular thing. A post to bomb video. Burial
arrangement Ifeanyi Ubah? Did you share it for people to see the day Akwa, this great man you are fighting for? Also say ebe ukwu n'ụka ya adụ ebe akwụnụ ya gbapụta na-achọso onye ya na ibe ya n'ọgụ. I ran a program about oge a na-atụ n'isi Ifeanyi Ubah, a program that lasted more than 1 hour. You did not comment because onwe ife na-ekwu ebe ahụ gbasara olu today. Not that na efukakwu na Ifeanyi Ubah n'anya mana ọ n'oge echi kwuru okwu ahụ ebe ahụ ka interest godo na anyị na-akwado akwamozu. Yes, anyị na-akwado akwamozu. Anyị na-akwado akwamozu Ifeanyi Ubah. Anyị enweghị efe ya akpụ kịta mgbe anyị kwachala ozu. Akwamozu Ifeanyi Ubah ahụ bịara akwamozu. So we are preparing for his burial. Ife a ka unu na-egbe unu na-akpagaghị na peji ọwụna unu ruo ha na peji ahụ unu instigate ya oge mmepere peji ma ọfụ everyday oge echi run away from oge echi run away from oge echi we do this oge echi we do this oge echi anọghị na peji mo ịgbarụgobịa na my page simply because na oge echi mere an appearance na my page ịgbarụgobịa na my page etu aka unu si achọ okwu ịchọta okwu ịchọ ka ijekụta mmadụ niile ka ha bịa n'ọrụ ọgụ. Ogechi onwekwu ife na-ese okwu na Ogechi na my page o nọọsụ ọsọ na Ogechi mere appearance na my page. I answered more than 6 calls from messenger and through WhatsApp because of that. Inbox ebe niile somebody actually told me that you can never monetize your page. I will make sure that you don't monetize any page if you allow Ogechi to come to your page again. Somebody said it to me. Ono na Agba Saga and don't nwoke na anụ nwaanyị etu si anụ nwaanyị na-abịa na Facebook abịa akụgharị asịrị ụmụ nwaanyị na-abịa akụgharị asịrị ụmụ nwaanyị bụrụ ụmụ nwaanyị na-ahụ aka n'ike na Facebook iwerukwere ya naanị mọzụ so no make the appearance na my page ọwụrụgo wahala page yobo ụnụ na-afụ na ọ bagoro ụnụ achụrụ ya ka nkụta bụ nsinike na akpụ ebe a peji ebe ụnụ na-afụ n'ọbara ụnụ achọrọ ya ka nkụta bụ nsinike na akpụ ebe a ụnụ ruo ebe ahụ ụnụ achọrọ ka ụnụ na-akụkọsị ya na ndị mmadụ isi ọnụ ma ndị onwe ha okwu na-esere ya na ha ma ndị onwe ha ndị o mejọrọ ụnụ chọrọ ka ọ wụrụ an enemy to all because na ọwụ an enemy to you people. Ụnụ chọrọ ka ọ wụ an enemy to all because of now an enemy to your people. That is what you wanted. Unu na-ere group fighters. Ịpụta kịta akwuwe maka ife akịta Ogechi kwuru maka Ifeanyi Ubah. You won't hear them talking good about Ifeanyi Ubah. No, Ezugbo, what you are saying is good. Ifeanyi Ubah is a good man. Ifeanyi Ubah did this. Ifeanyi Ubah is a man of all. Ifeanyi Ubah is this. Ifeanyi Ubah is that. You will not hear them. The only thing they hear that no Ogechi wonka, Ogechi wonka, Ogechi wonka. Meaning that they are not actually interested in that Ifeanyi Ubah. It was imposed to Ifeanyi Ubah stadium, Ifeanyi Ubah legacy. If you know an unfinished project, always building unfinished project everywhere, blah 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 blah. They go for Shadis, go to Bialo Stadium. Where is the football club? Is he still working? He has problem with Gabros. He should go and settle with him. Chineke ya kpọwọkụ mana ịma bụ na Chineke ya kpọwọkụ. Chukwu ya kpọwọkụ mana ime ọnọ ya kpọwọkụ. Ime ọnọ ọkụ Chukwu na-akpọwọ ka na-eme press up. Onu chere na Mo Jpac na gọvanọ eziokwu. Ijere mbịa Facebook ebe gbasaga. Abụghị m na m abịa ebe ịgbasaga. Abịa m ebe a to talk about real issues. Ịghọtago?
unu ji shọba ka unu recruit wom into saga unu na-agba unu fụ na m ekweghị na ụbọchị m postiri ife beria ya na ụbọchị m postiri ife beria Ifeanyi Ubah 8 comments out of mmadụ 1900 watchiri ya 8 people commented na burial ife mmadụ onye dịka Ifeanyi Ubah ndị niile n'ime mmadụ 1900 ahụ fụrụ ya so 1890 gunu alike Ifeanyi Ubah. They couldn't even type rest in peace. Mmadụ 40 reacted to that post and the only 5 people shared it. Ọwụrụ ha na ndị kita oge echi you have crossed your boundary. Ifeanyi Ubah is not your mate. 2,000 reactions, 7,000 comments, and more than 1,000 shares. Chineke ya akpọ unu niile ọkụ. Chineke ya akpọ unu niile ọkụ. N'ebere alụ mmadụ, you did not share it so that people ndị niile a na-ekwu na aya akwe ndị niile a na-ekwu na aya eninata na nnewu ka ụmụ fụ na aka ga akwamozu isi ya you quickly ran to go and tag ezugo gwe nọ n'ụkwụrụ ife a na-ekwu maka nwanne nwoke. Ama m vidio nne mmenalụ maka Ubechukwu ụzọ ha ncha niile nke mmechalụ ọda akpọtọkpọtọ n'elu ife ụfọdụ apụta ebe ahụ ịbịa nwụ m ịkọ m ọnụ iwee marụ na ha ekwu okwu ọjọọ maka onye nwụrụ anwụ. Ị mara na ha ekwu okwu ọjọọ maka onye nwụrụ anwụ. Even stadion nwoke mmadụ tara afọ welu mezidane glory tozidane na stadion ọrụ ndị be anyị ka ha bịa na-elele bọọlụ. You still have something to say. Ụfọdụ afịa Maazị right ka ọ na-ifo ya Ifeanyi Ubah wụrụ ordinary human being there. Oge chikwu okwu perhaps ọ wụrụ another person kwuru ife akịta ọ ya gbasayo mana your interest is Ogechi. I said it a long time ago. Only na watch program. I don't go back and forth. I don't go back and forth. J highlight ya ife Jackson Williams a delu ozugbo. NK Agada. J show comment ya na drop highlight ya ozugbo kan block oye. J highlight ya kan block oye ozugbo. That comment Jackson Williams did, go and highlight on it. Let me block him immediately. Go see about poor. Show them on that labor. Iko ogo na ndo ụmụnne na-anụ ọgụ na-atụ woziri ndị na-ekpu udo etu aka ha si wee je kwakọ Ishalụ Jpac na onye agbaba akụsaga ọ na-atụ ha agbawa akụsaga ọ na-atọ ha na agba akụsaga ha na-enwezi aṅụrị ha nọrụzie na background na-enwe aṅụrị afọ ha ka a na-ekwu okwu odi obironia ọ na-atọ ha na ekwu okwu odi obironia ọ na-atọ ha ụmụ nwoke nwanyị. I went to teaching hospital to go and cover Ifeanyi Ubah project. I posted it online. A lot of people spend time on that comment section trying to prove to me no Ifeanyi Ubah no that hospital. Even when I made it obvious, I even went to a stone and read out almost some names, gospel names of all the people contribute to Ego na that project. Some people are still the only thing how will you keep money about the legacy of Nwoke Nwụrụ Anwụ is onye alụrụ ya ọ nọghị ndị mmadụ tụkọrọ ego. Amaobi adịrị na-eche n'elu na-eche o nwere ife ọzọ ị na-alụ na-awụghị ịbịa na Facebook na-awụghị ịbịa na Facebook bịa chọọ onye Ogechi ya gbasaga ọsọ ifo na-alụ
Adapted Phillips, yes, he built a stadium na Nnewi. All of stadium, Rochester Stadium, nwee football club, wee partner with West Ham, wee kpọta president West Ham United, kpọgide kpọta Nnewi, habataruo Nnewi. Mepe club, we go for him. He had a very big dream for football in Anambra State, but he never had that support. Yeah? He never had the support of anybody, not even the support of government. Nobody was supporting him with the level. Ome na local league by na sports channel. He did a lot of things to improve the sports sector by. They did not appreciate him for that. Now the guy, all the time on there, he was busy spending his money to make people happy. At the end of the day, if I am well, Kerebe Football Club, Ifeanyi Ubah, no, to go wage them to After Sego Club, our battle. If any club, our battle, how about 100 billion? They settled him with Asare. Wurumo settled where one go, you may make us I say thank you. On zie ekwu e gbalụgbapụta because nation ka ezugo na n'oge echi je gbasaga e gbalụgbapụta lovers of Ifeanyi Ubah ifuka Ifeanyi Ubah n'anya advocates of Ifeanyi Ubah representatives of Ifeanyi Ubah sympathizers of Ifeanyi Ubah. Mother can go and Ifeanyi Ubah na the largest TV house in Africa. Osemombo nke alawara since Ifeanyi Shabo. When it good thing Ifeanyi Ubah made, they must look for a bad something how you queen ime. Iji we go so that the only thing ha chọrọ ka mụ Ogechi gbasaga, and not even to talk about Ife Ogechi kwuru maka Ifeanyi Ubah, but that saga we had interested in there. Ona kona kana tipa buaja. Ona kona kana tipa buntu. Miss call. You should go and plan again. Yan Ogechi ya agbacha saga. Owo no ile onwe mụ Ogechi agbawa saga. Owe class ijewe ebe ahụ. Owe class ijeje chọrọ ya okwu. O gwakwara gwa owuru saga. Ogo na ko na achọsọ ndị unu ya alakonya na. Ogwa inu ife mkwuru ebe. The moment m make the broadcast, the first day m post video maka Ogechi, wahala. Comment section mo akokokokokoko ma ndị na-akpọ m na line ma onye nke kpọrọ m n'ụtụtụ ebe after 4 in the morning. Yeah? Or was it the first day Ogechi bata my live broadcast? Okwu na ụka ebe niile. Comment section mo ga akpọ mụ na gudu melu. Una na ashu no mbiaka ngwa hapụzie na ejewe kwụzidala onwe unu ka nyanwa na ile onwe ihe ekwe ikwu ọsayo ikwu isi na onye ọ na-agbasaga mechizie ọnụ jebe n'onwe ka nyanwa na ile onwe case closed. Onye bese chọrọ ibe ya okwu ama na mmadụ ga-achọrọ ibe ya okwu ihe ekwe go na kọsha ọnụ maka siwe wọta ide irikwe ụbọchị ya afụkwa ebe a na-ekwu okwu wọshia ijekwa ebe ahụ jekwa baịkwa. It continues for over 1 year 2 years. Go na onye ọwụ ka na-akọ ọnụ over different issues. Some of them doesn't have anything to do with you. Why can't you mind your business? Why can't you face your front? Why can't you face your front? I'm asking you, why can't you face your front? Yeah? Division na unu na-ewo bata n'etiti ndị Igbo. Aya eji nwukwe nọ n'obodo a. Ụmụ nwoke na-akụzi asịrị these days. Kụkarị asịrị ụmụ nwaanyị na asịrị. Ụmụ nwoke these days. And that is why eji enwezi a lot of unproductive youth these days. Because ụmụ nwoke na-eteki time asịrị. Ịkpọ ntụ a na-ewu. Ụna amụkwa na ụmụ nwaanyị wụ lelee ka ha na-eme. Obodo ole ka ịfụda n'ala ebe ụmụ nwaanyị na-ekwu na nwaanyị ibe ha na-eme lele. Bụ ole ka ịfụda n'arịa ka ọ na ịmụ ha na ụmụ nwaanyị na-eme lele. Ọ na inwe ha idea na ịkpọ ntụ a na nke ụmụ nwaanyị na-eme lele. Obodo ole ka ịfụda n'ala ebe ụmụ nwaanyị nọkọrọ kwuo na nwaanyị ibe ha na-eme lele. O sinsi ụmụ nwoke ji wee bido ịkụ asịrị. Sinsi ụmụ nwoke ji wee kwutu ugwu ha na bido ịkụ asịrị. Anọkọrọ na-akụ asịrị. Pịa ana-akụ asịrị. Ana-akụgharị asịrị.
as a full grown up man ewu oke n'ọlụgụ wepụta na Facebook everyday na-achọgharị platform ebe a na-akọ ọnụ maka Ogechi ka ije join. Don't worry, hapụ na ife Ogechi kwuru maka Ifeanyi Ubah ozi unu ziri ndị Nnewi mụnwa wezuga ọrụ gị. We will sit down, we will call Ogechi, anyị na Ogechi a discuss Ogechi akọwala anyị ọkwa ife unu chọrọ ịnụ mana ya emere na Facebook, so ị adịkwa disappointed na anyị decide cha ya wife yeah, you won't be entertained one bit. You will not be entertained. I appreciate all of you that expressed love for Senator Ifeanyi Ubah. May that love be real. May it be a real love. I wish he enjoyed this much love when he was alive. I wish. And I wish you people will continue to show him that love. When I make a video about him, turn up. Share it so that people will see it. When I make a video about him, turn up and share it. Yeah? Onyoma Galili, mmemelu ye osubonu. Mmemelu ye sharp. Yeah? When I make a video about him, yeah, share it. Kande mmadụ wee ghọta ife anyị na-ekwu. Kande mmadụ wee ghọta ife anyị na-ekwu. Ada na-eti afa ya ebe a na-akụ asịrị. The man will be bigger than that. Kelo onye na-agwa ka mmalụ. Afọdụ m ifi God asụrụ ọka akwa mi ya. Ụmụ nwoke na-akụ asịrị. Amadụ na ha regroup ga ebe a. Ka m blọkụ ya ozugbo. Afọdụ m ụmụ nwoke na-akụ asịrị. Afọdụ m ụmụ nwoke na-akụ asịrị. Ụmụ nwoke niile a na-akụ asịrị. Onye ọrụ ụnụ saịtịrị ihe a. Gwanụ ka m blọkụ ya. Ụmụ nwoke niile awụ asịrị ka ha nọ na Facebook akụ. Ịfụ ha nọ ha ya drop comment ebe a. Jee call my attention there. Ka m blọkụ ya immediately. Unu declare justice of Ifeanyi Ubah. Mọdụrụ m na nwanne m nwoke ewu etu arị ka ụwa si wee fịa n'anya. Mọdụrụ na nwanne m nwoke wụrụ etu a ụwa si wee fịa n'anya. Echekwa nọọsụ ọsọ m na-ekwu since. Amọdụ nsef na anyị oke afọdụ m dise kere afe mba ka mmelu onye nke ahụ ebere. Ka mmelu nyanwa ebere. Until odekwa ọzọ. Unu na-akọ rụzi attention anyị ahafụ ụzọ na Facebook ife na-eme. Jpac je kote okwu ọkpọrọ ndị Nnewi kpọị na ọkọbụ ife ọ na-akọkọcha omekwa vidio nyụsịsịkwa ọgbụ n'ọnụ asakwa eye ọgbapụtakwa jekwacha ndị ọya akụkọsị ọnụ. Mmeta agbara m ndị obi onugbu na ndị ahụ obi onugbu na olu na-achọgharị okwu. Ị chọrọ onye enu okwu, ị chọrọ onye ala okwu, ekwugharị okwu, isi na mmadụ obi onugbu. Na ịkwanụrụ onwe gị, ya anọghịla onwe gị. Nwaanyị ibe nụrụ, nya ka ị nụrụ, ọwụrụ okwu. China ibe na-ejecha abata, nya ka ijeru China, ọwụrụ okwu. Ife ọ n'ime na n'ụwa, ọwụrụ okwu. Ife ọ n'ime na n'ụwa, ọwụrụ okwu. Ya jụ onwe gị ajụjụ. You have decided to make yourself an object of disunity. Ndoka. Yiri suit jee na church. Nọrọ ebe a exchange marital vow. Ndoka mewu nka. Ọ na-ịhazi eje ụka. Are you not onye ụka? O nwere kọmentị m fụrụ kịta m chọrọ ka m wepụta onye merie ka m blọkụọ ya. Okay, afụgo nya. Merciful Kishin. Blocked immediately. On her. Ọ na-eburu onye ụka. Live the life of onye ụka for once.
You don't want to do that. Eh? Live the life of Onyoka. For once, it's your hime. A Muslim dine expect to have that life you don't want to live. Kirundi ne expect to have that life you don't want to live. Yeah? And I'm ajuju. Kirundi ne expect. Neye, one day ago, I hear say they suspend Agubola and Akwa Mama not to step their foot inside the ministry for 3 months. So this social media is really working. Thank you, evangelist, for hearkening onto the voice of the masses. You see, this is what you are wishing your fellow human being. This is what you are wishing your fellow human being. It is something it's an undope you. You are not even expected to live a Christ-like life as a Christian, but other people are expected to do that so that they can accommodate your nonsense. You see, when they fail to accommodate you, it becomes a problem. Look at Ifo then. Okay, as only okay, the river warrant to read the distance. Mma to repeat what the same thing happened. Ibala mbabe wakwa. Eh? Ishadana na show gumma. Okwa na magwa ndị mmadụ. Avoid the ogu na ada show gumma. Avoid the ogu. Ada show gumma. Only kuri bottle onisi nwere ike were egbe gba. What you should be avoiding is ogu. Ekwena ka anụ, ekwena ka agba. Maka anụ hakwa hazi acho ya mma. As a travelers, I greet you. You are welcome. Anụ hakwa anụ ọgụ ahụ. Adasho ọgụ ahụ mma. Adasho ọgụ mma. Igbo Channels TV, I greet you, brother. Yeah? Anụ ahụ ọgụ adasho ọgụ mma. Onye na onye kwa ilo onwe ya ugwu. Ịnọ na nwaanyị mee wedding na kpuo. Na kpuo go and plan your family and build your home. Ọkarị ihe etu a. Ịchọzikwa na esogharị n'ime ndị mmadụ. Na ekwu okwu n'ime ndị mmadụ. When you speak, we know that it is you talking. Esho wori enye blogger nọ na India. Wori enye blogger nọ na London. Wori enye blogger na ebe nwanu. O blog ziye share. We still know the voice of Esau and the voice of Onye and the hand of Gono. Aye mo na Ifeanyi. Yes. Aye mo nu. You got to go. In fact, aye mo aka. We know you. When you act, we know. That was why we were able to decode when Ifeanyi Ubah Ikuroku. We knew who was speaking through her. We knew it was you. Aya Marashago. Aya Marashago. Onye kwa ilo onwe yugo. Uneko gadisi na ife uneko na Facebook. Odo oya kari etu a. For so many of you nature, how will be you for body today? Edro disappointed. But they plan another one. Oh, go and organize another one. Don't worry. If you are a lover of Ifeanyi Ubah, come. We have a task. What we are going to do, to immortalize this great man. Come. I have an idea. Then, if you want us to keep debunking a lot of things that has been said about him, come. I have a lot we can start with. I can run a program, a full program. I know he's no more here. But let us debunk all those things. Let us start from them. Some of them went on a battle before war. You never cared. I've made several posts, you never cared. You always come to that post to dispute even the you have always painted him to be bad. You have always painted him to be bad. Although today you suddenly love Ifeanyi Ubah because you want to get to Jaka. You love Ifeanyi Ubah because you want your Jaka saga. Elabatan the then there we can able to do far. I'm going to able to get about the new.
ịchọba ndị Nnewi ịya akpọbata na your mess up ka ha bịa clean olu your mess up. Ọ ife ịchọrọ ndị Nnewi ọdụ ka ndị nwere efe nonsense. I think we have time. Ọdụka odiri itige ebe ahụ ọ na-akpọ ndị Nnewi ka ndị Nnewi bịa n'ọrịa ọgụ okotara. If not because of Ifeanyi Ubah ide eme ka ọ wụrụ na ọha akpa oke na ka ọ na-akarị everybody along, ka ọ wụrụ na ọ egosi ndị mmadụ levels. If not because of that, we even have the Kelebo Yesi meet some kind of people. Kelebo Yade meet some kind of people. Yana emekọ even born on do. Ama nebu no be nya no for don't die we make ife because he wanted to help them. Kelebo si we tetota for that pana no for don't senya na emekọ even born on do. Some of them bringing bad name to him. Uju ane dalo inne Mike Obi dalo. Big on. I think I will end this broadcast here. I will end this broadcast here. Share this video. Make sure you share this video. Make sure you share this video. Dalo no.